Mkpụrụ nzem ọzọ ekenekwa m. Abịa m na nke be nna m ochie. Eso m nna m wee Nwadiana. So, mbịa na nke be nna m ochie ka m bịa gịnị? Ka m bịa nete ya. Onye ọbụla na-ele anya ji ama onye ọ bụ. Ọ bụ nwoke ezu ike ife eji wee mara ya bụrụ happy once a week. Onye ma bụ otu onye na-eme ife ejije na Aguluzigbo. Beside Nduana Village. Ezioka. So ọ bụ na ị chọrọ ịmata onye ọ bụ, bịa n'ala Aguluzigbo, bịa na Nduana Village, bịa n'Ezioka. Jụọ ha onye a na-akpọ happy once a week. Papa ma ọ nwoke ezu ike. Nke abịa ka m bịa ka ego ọrụ m ọfọ ma kpere m ekpere nke dead. Nke bụkwa ego so ya bụ ihe wee bịa. So nye ọka sị ka m bịa. So mkpụrụ nzem ọzọ a sị na abịa na nke nnukwu nna m nwa ebe m mụrụ Nwadiana nwoke ezu ike happy once in a week. Onye a ka m bịa na nke ya bụrụ Peter Okoye Ejiofor Mkpụrụ. So abịa na nke tata ka ọ mee gịnị? Ka ọ gọzie m ka m were ngọzi nke nna wee mee gịnị? Wee taa atọ n'ala ndị dị ndụ. So nna anyị bụ nnukwu nna anyị ọ dị 98 years n'ime afọ na 2023. Ịfụ na ọ gbalitegoro na anụ ọ fụgo nwa ya wee sikwa ike na-emesi ihe ọ na-eme. Ọ bụ ofu onye na-eme ife ejije nnekwa ya anyị fụrụ ọ gbasikwara ike bụrụ ofu onye na-eme ife ejije ama ya ama n'obodo Aguluzigbo. Onye ọbụla agbaghawa happy once in a week n'ala Aguluzigbo ma na onye bịara abịa ụlọ ofu ihe na mụ na ya nọ abịa ka o mee ka ọ gọzie ndị ka nna ka onye m ngọzi nke nna na-enye nwa ya ọkwa ndị Igbo. Na ife Nwadiana weta na ọjọọ anyị ka anyị sọrọ na na-egosi ya na o wetara ego so ọ chọrọ ka a gọzie ya nwadị ka m bịa ka nyere ha aka biko. So Nwadiana bịa ka a gọzie ya bikwasị ya aka. Kedu afa gị? Ugochukwu Kebe. Ọ bụ Nwadiana, o so nna ya mụrụ Nwadiana ebe a bụ Okoye Ejiofor. Ọ bịa kịta ka enye ya ngọzi onye ji na-aga na-enwe ihe ọma na ọrụ nke ọ na-arụ onye na-agaziri ya onye na-enwe ọrụ nyafụ a na-akwụ ya ụgwọ ọrụ ọsịkwa ya ụgwọ umebe amadị bụ ebe oji ọgwọ kuro na anazọba ya nekwe nwụrụ ka ọ bịara o wetara mmanya weta ego nna ya eji na-egoro ife biko jee na ya aka ụkwụ mmadụ amakụ ya ụkwụ mmụọ amakụ ya ogologo ndụ na-arụ ike o nyekwa atọ o ji anụ nwaanyị ka ibie ruo ụlọ ka ibie gba moto ka ibie biko jee na ya aka ka Chineke napụ ihe na-egozi n'afọ nna na nwa na mmụọ nsọ amen. Happy once in a week. Mmanya weta biko ka wapụgoro ọjị ọjị ka wapụ nọdụgoro adị ka emesi emesiba oke na mmiri na Chineke napụrụ ife niile na Nwadiana ka ọ bịa biko ọ bịara aṅụrụ ala ya na ya aka n'ihe nke ọ na-alụ biko onye na-enwe ọrụ nyafụ ọrụ asịkwa ya ụgwọ biko umebe amadị ma ekwoji ọgwụgoro na anazọba nye Nwadiana aka biko onye si na ọrụ ọ na-arụ gba moto ụlọ ka ibie nwa nwaanyị ka ibie biko dede ihe o wetara ka e wee kene ụlọ mmanya biko bụrụ nyere ya aka biko ụkwụ mụ amakwe ụkwụ mmadụ amakwe ya onye eje na ana ọ dị n'ihu ọ dị n'azụ ọ dị n'azụ ọ dị n'ihu biko ya na aka ka Chineke nnapụ ihe nọrọ gị agọzie ka tata na ike na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Happy once in a week.
afugoliye ndị be anyị ụnụ afugoliye ọjị gbara no ya ihe ọma to ha gbado o nwere ihe ọzọ ihe je na ana konel ya ngwa nnukwu nna anyị ngwa were ọjị Nwadiana ka m were godo ngwa were ije egwu ngwa na Aneshi wo Nwadiana bịa lọ mụ aba Aneshi anyị bịa n'ọdịnala omenala Igbo nya ka anyị ga-start a na-atụ mmanya atụọ mmanya dịka o si gwa gbasata n'ọdịnala omenala Igbo cheta na ifife ozi akala gbasa ngwa tụpụrụ mmanya Roma na Roma. Oh yes, Roma. yes, tụpụrụ mmanya Usava mmanya Usava mmanya Usava mmanya Usava mmanya Yes, Usava Usava One. Yeah. Dịka ife ozi akara arụ gbasara nye sonyere Maazi-UC n'ụlọ ọrụ ya n'ife ọ na-eme maka ọdịmma na nkwalite n'ọdịnala Igbo ọnya ka anyị bịara maka ndị be anyị si n'ikwu amara ọ bụ ibe ka esi ya a sị na nkiri ka a na-ekiri ozi ma dị ekiri ozi ozi a sị na anya furu ugwu nwere ya niile na afụ udo gbada so ụnụ afụgoro ya na anyị na n'ọdịnala omenala Igbo ka m bịara n'ụbọchị nke taa maka anyị na-eme maka ndị be anyị si na aha kara aka dị mgbọlọ a sị na ikwu amara igbezie igbezie ukwu eze anyị kpọọ mamịrị ọnụ ọkpụ ụfọdụ na ma analụgo ngọzi nke si n'aka nnukwu nna so ajụjụ nwere ike ịjụ gị bụ since nne ji wee nwa gị ijenugo be nna gị ochie mata na akwụkwọ ọrụ ihe gbasara ije ikwu nne maọbụ ikwu nna dịka nna ochie so ụmụnne m ya bụ ife ka m bịa n'ụbọchị nke taa ka m mee gịnị ka m demonstrate ya in the practical way ka o si wee dị n'ala Igbo so ọ kwụsịa ka ọ ha n'olu si ife nwere ike imedo biko ife ozi a tụsara ya sonyere na my Facebook page and also my YouTube page tie ma akara subscribe ma ọ ya dị notification bell so that oge ọbụla m nwechara ife ozi ka ije ebe ha bịa fri ya gomụrụ ụzọ n'ọzọ asị m ka ọ dị ka ọfịa amaghị eme ndị be anyị no